Alaka Omebeiwu Anambra State ebinyego aka na atụmatụ iwu gbochiri mmadụ iso n'otu nzuzo ma bụ mepụ ndị ọzọ itebere nke a na kepụtakwa ntaramahụhụ so ya. Ya bụ atụmatụ bụ nke a gụpụtara nke ugboro atọ ma bụrụ nke ebinyere aka na ya n'oge ha nwere ọgbakọ ụnyaahụ dịka ọ gabigachara ntụle n'aka otu kọmitii nke Alaka Omebeiwu Anambra State niile. Onye ọla ebo Emmanuel Chigbata kọrọ anyị akụkọ a ka o si gaa. Amụma gụnyere na onye ọbụla nke sonyere n'otu nzuzo mere ejide ya na ọ ga-anọ afọ 11 na nga na-enweghị ego a ga-eji gbapụta ya. N'okwu ya na ya bụ amụma iwu ka onye isi ndu otu pati kacha na ya bụ ụlọọrụ omeiwu ka Sa Ikenna Ọfọdeme sịrị na ya bụ iwu ga-enye aka n'ịfụ na ndụ ndị Anambra bụ nke azọpụtara, ebe ndị nọ n'isi ga-enye aka fụ na fatara ndị otu nzuzo ahụhụ. O kelere ndị omebe iwu maka nkwado ha n'ịfụ na ya bụ amụma iwu bụ nke mere ka ọ bụrụ iwu ma kọwaa na ọ bụrụ na aka na-achị steeti a binye ya aka na ọ ga-abụ ohere ọhụụ ọkachasị n'iji kwanyite udo, ezi nchekwa nakwa ịdị n'otu na steeti a. Onye bụ okwupụta okwu nke ụlọ omeiwu na steeti a bụ Right Honorable Somtochukwu Udeze kọwapụtara na enwere ọtụtụ ihe iche aka mgba ọkachasị n'ebe ndị otu nzuzo nọ ma mee ka amata na ya bụ amụma iwu ga-enye aka ịfụ na ọ belatara, ebe ọ kelekwara ndị omebe iwu na mbọ ha ịfụ na ya bụ amụma iwu bụ nke mere ka ọ bụrụ iwu. Na ya bụ ọgbakọ ka onye na-anọchite ọgbọnta nkwado ọgbaru nke mbụ bụ Honorable Nobu Igwe toro aka na-achị steeti a maka agbammbọ ya n'ịgbanwe obodo Okpoko ma mee ka amata na ndị ọgbọnta nkwado ọgbaru bụ ndị na-elite elele n'ọrụ aka na-achị steeti a na-arụ site n'ụlọ omeiwu na steeti a. Abụ m Emmanuel Chigbata maka akụkọ ụwa ABS.